Onye zuru onye oshi ka ya uche. Everything ndị ọcha using their best weapon ụka came for to disarm us so that they can dispossess us. And their geniuses, look at how they disenfranchised afọ Igbo ji dị ebube. N'ala Igbo, ịchọ ịpụ ije jụọ ọra ma ọnwe ọra nọchi ụzọ maka na chi onye adịrọ n'izu ife ada akwadobe imi ya na ilie mperi onwe mmụọ na-agbara wing ya ụdị ife a ji eme. But you can't do that. You can't and Jora because you can't be caught in a devious house. It's a sin. N'ala Igbo, ewuta gị egwu n'isi. Ije jụọ ama ife mee Chijiwe wele ife jien. Mazikwana nowadays the whole odogwu ọnwa na-etili ọra na-adọbilu nwa ndị okenye atịpịa akwụkwọ mepee ọnụ ha ji eli ji na ede na-ekwusị the Lord brings and the Lord taketh away. Glory be the name of Lord Lugard. Meaning that ọ bụrụ na Arọbi na-agụ emekpa arụ Arọbi na-agụ dị misin kpata alụ ji mee mmiri ji mee efi n'anya kpata ejiri wee zu ndị ọnwa na-etili ọra nwụnarụ ya bụ oshi na ya bụ ọnwụ ya egbukwa n'ọzọ maka na ejelo jụọ ese kpochie ya bụ ogige kpochie ya bụ ini because these elders not willing to risk their advanced heavenly rays, right, will still refer you to this their foolery disguised as biblical wisdom. What else would you then call the installation of Oka into a spiritual people but a masterclass in brainwash and programming a people to self-destruct? Biko no kopolo no nde pink aka habu geniuses ama aja ọkụ. Thanks for streaming Holy Ezumezu, the Eagle 4 tutorial, the meditation tool when you're in the shower, and the dream recall tool. Get some sunlight if you've not been remembering your dreams recently. It's been cold, so get some sunlight to hit you. Apparently, sunlight is even a way to activate your chi. Per Omar's blog, sloanangelu.com. Facebook blog on the ordinary. I'm getting up to 200k impressions weekly, so if you have market for us to sell, bring it, let's sell and get our money. Yagazi.